PATO MIGHTY onye Igbo egwu ebili. Egwu a ka anyị ji eje na Abriba Abịa steeti ka anyị jee kene odogwu aka ji offor 1 na Abriba Chief Sir Ọji Emerechi Samuel odogwu na USA Address Ndị Abriba ọbata ozuọrụ Chukwuemeka Akakpọlọbọ Ụbakwala kọwalụfa PATO MIGHTY on African Stigmatics aka ji offor 1 na Abriba Address Ndị Abriba egwu amala sekisi oke ije n'ụwa maka mma n'elu ụwa aka ji offor mmanwụ bịalụ n'obi gị were ọjị pụta ka ịgọ ndụ nke gị gọkwa ndụ nke mụọ aka ji offor 1 of Abriba ọkwụ aka mmiri doledo Queen Mother Queen of Wealth Ada mmiri Ada onye ọgwụ hey sumodie erewe chọpụ nyọwai Chukwuemeka Akakpọlọbọ na-esekwa aka gị ụgbọ na-achọ ọkpụkpọ achọ anyị nọ n'obi aka ji offor 1 of Abriba ọbata ozuọra na Abịa steeti Ụbakwala ashịmaṅa onye kene Address Ndị Abriba Address Ndị Abriba kene ya ndị alaba instrumentation ice water aka ji offor na Abriba o nwere nnekwu ego Address Ndị Abriba aka ji offor money na your own no be your papa money no be your mama money ọbata ozuọra aka ji offor nwanne m aka ji offor ụfọdụ na-agọlụ gị bụ na ị ga-adị ka echi maka na ọmọgọ ga-adị ka echi ada agwụ agwụ o ji ikas of land eme ọgụ o ji moto eme ọgụ o ji ụlọ eme amala aka ji offor 1 of Abriba ego dọ na boot aka ji offor pounds and dollars aka ji offor 1 of Abriba money making machine the money magnet aka ji offor na-eme obodo ọsọbụ ụsọnụ aṅụlụ ndụ ọbata ozuọra ọga ndị ọga Igbo bakalịa aka ji offor kwanga aka ji offor chi eforugo were ọjị pụta aka ji offor ịgọba ọjị n'ụtụtụ ịgọ ndụ nke gị gọkwa ndụ nke mụ ka anyị wee dị ndụ ka nka excuse me that is allowed onye agbakwana nke ibi gbalụ egwu onye agbalụ ọkpọ okwe n'isi PATO MIGHTY ka anyị gbala ibe egwu PATO MIGHTY onye amụma egwu PATO MIGHTY on African Stigmatics onyedo ka anyị na-apịalụ yakata n'egwu ebili ịgba mụka na-etilu aka ji offor 1 of Abriba Abịa steeti Address Ndị Abriba ọtọpụta kashi ọga bundle of money pasụlụ kedu afọ anyị ga-agbụ ya n'egwu akpọrọ m ya o ji alati akpọnite onye ọya aka ji offor ọ wepụta fon ọgba transfa aka ji offor onye nọ n'ọya fụrụ alati gbakelu n'ọya maka aka ji offor 1 of Abriba ọ bịago n'arụ this one na PATO MIGHTY onye Igbo egwu ebili PATO MIGHTY okpozo n'ogidi hey kọwalịa ndị alaba on stage aka ji offor na-akọlụ unu oge ọka dị na nwatakịrị n'ụwa mgbe ọ ka na-agụ akwụkwọ ọ kwelu Chukwu nkwa o menya ka o bute ikene n'ụwa na ọ ga-enyela ụmụ ogbenye aka maka na afụfụ ụmụ ogbenye na-ata n'elu ụwa ọ na-ewutie n'obi ire nne alele Chukwu wee were ike na ebube wee bunyesie ya ike wee kwụnye ya n'ọkụ ya bụ ụkwa o kwelu Chukwu ya ka ọ ka na-eme wee ruo tata aka ji offor 1 of Abriba jidekwa ka iji maka na onye asịrị ya jide ka o ji ya bụ onye na-emekwa n'ọfụma aka ji offor 1 of Abriba onye ọbụla gị na ya na-emekọ ife na-agalị ya nke ọma okwu amụma ife o ji wee dị otu a bụ maka na ị na-aga na-enwe aṅụrị maka ife ọma na-emelụ mmadụ ibe gị ọgaranya obi sale aka ji offor aṅụlụ ndụ
Nation. PATO Mighty Global Music Entertainment. Onye mụta ọrụ amụtago ọrụ, ife ọ mụta ga-adị ya n'isi maka na agadi ada ka nka na-egwu ọma agba. Chukwuemeka aka kpọrọ ụbọ Precious, anyị ga-eje ka ije tachi ọsa alụsịa anaba alụ a na-anwụ elie na ndo ụmụ alaba ọzụkọ ndị alaba anya na-alalụkwa n'ụlọ ọgbọ ya lalụ ụlọ ebulu akpịa. Chukwuemeka aka kpọrọ ụbọ Ozugbo Nation, Ozugbo National Anthem. Sign out. Nwa na ọla elu gị gbanyụgodo ọkụ.